na-asa Jokwu. Edi na na-ewere azọkwu ụgwọ ya na ebe ọ ga-agụ ahụ emezita ya bụ ma nwata ma na-agụ na-eri ụkpalakwere. Nne ebe iko na-agụbịa na mmanwụ ma-ese ite na ebiri Igbo dị ya ọmama ekwungwu mma ga-agharị ya nkọ. Anambra bụrụ ya ji nkata kụrụ mmiri marakwa na ihe dị nkata n'ime maka anaghị eji nkata eku mmiri na nkịtị. Chikwado chikwadoro gị onye na-ehachi ya dị na mma na-eme ihe sọ ya okorobịa ji ego na-eme ihe sọ ya agbọghọ ma mma ma meme ya ngo onye jọrọ njọ gburu onwe ya egbu bịa na-ego mmanwụ ma esete na akọta nze nne na-egbu ekwe na mmadụ eke n'ehi ahụ okorobịa n'isi eriwu ugo mma bie. Nnukwu mmọnwụ. Ichetawe. Amakwa mgbe ego na-atọ m.